on a coach. Now I coach. I went to a car fight on uncle. I said on the uncle, you can pump and apple. Who live with the one fight to just. Don't ever do that. So you know, I like up to the Ichi. We let the theater and not on it. The way was it just to the apple teacher. But I have who wants and who that's good. I feel that's you. But not the cheap one. I will go who won't go away. I think you. Ichi one. On your need to wear more. So put it to check up for someone. In the fight, I got here. You don't know everything. But I can't say who can get that. Ichi about what teacher from 40 years before 1990s. God, more. So, no, get it. We have a day go. Who's on close to that? I got them a day go. I got Ichi. Oh, about governor, Mania. What do I got? What do I cover? What do they make your man lawyer? Well, I want to no way can't buy your one. I don't Dalo so. Dalo. Alright, tuna anugoni anọkwa otu sue malụ. Ihe bụkwa na adụ na ị na-eje nta ije wanda ijegide jete agụ hea akpọ gị ogbu agụ one na ụmụede village. Ọ bụ na igbu antelope akpọ ejiri afa antelope a na Igbo chie gị ọzọ. Ọkwa nke a ka mma. Ndị nke ọ ya awụ ụmụaka na-erughọta 30 years ụta na anal makwa ihe ị ga-egbugide makwa nta onye ị ga-ejegide n'ụwa ga wee jete ehi ịma nta ihe onye ị ga-ejegide nkwụ ihe etegide ma ubi onye ị ga-enwe ihe akọgidekwa ugbo tupu echie except na mgbe ahụ a na-enwe God of the rain asas a farmer na God of the rain favor onye nke a ịmagonu na erosion me obuhamia ọ na mmiri zo na mmiri ahụ ezoghọ too much mebisie ihe ọkọ naanị ị ga-ama ihe ijegide dị fruitful nwa aka nchawa na ịgba nta bife wee chie gị echiche ọkwa nke a ka mma nke ọ ga-awa onye jeche pụta anyị amarọ ka isi kpata ego gị anyị amarọ ka isi wee je anyị amarọ ka isi na o nwere ihe ị na-ele anyị na-afụ anya mana echi ga-eji fat a na ịhapụ dia village gị na ụmụ ede ije na ụmụaka echikwuo gị echichi ebe ahụ ọ ga-adị egwu maka na ya bụ ihe ifuru nwatakịrị nwoke mpịasị ya ebe ọ bụ na ịchọ itonite nnọọ ịma ihe ị ga-eji ego gị ma ọ bụrụ ichi ọzọ 15 nna m na 50 million ka m gwa gị enwere m ihe m chọrọ iji ego wee mee hello ka ime nnọọ Chimezie
I didn't know it's here. I have daalụ sọ ọbụna m ghọtara ebe isi abịa ọbụna m ghọtara ihe ị na-ekwu ị na-achọ ịkọwatalụ m na nwa okorobịa na-erughị elu wala ọgọdọ mgbe ikuku ya eko okuru ma ọgọdị ya. Daalụ sọ, daalụ o gosipụtara na nwatakịrị na-erube oge echichi na o kwesịrị ịba ụlọ ka ndị okenye fụ ụzọ nwee ike chinwe ihe bụ ndị o ruru elu. Meanwhile, anyị ga-eji obere break ka anyị jee zụchara obere afịa kpọchara obere egwu. Mgbe nna chetara azụ ka m bidokwa pik bekọl unu nna cheta azụ anyị mekwa ya ka anyị si eme ya. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Just in case ọ bụrụ na ị just na-join nye m for the first time ever, afa mba ntị Chinazọ anti Chinazọ. Ọ bụ ndị a na-akpọkwa m Chinazọ ma Adanne ma na hapụ ndị afọ mba ntị Chinazọ na-abịa n'Odenigbo. Anyị pụọ n'ilo mbọsị ime itelu m n'ilo ngwa gị ihe nna-aza n'ilo dị iche from ihe nna-aza na redio ịghọtago and enwe reason why. Then ọ bụrụ na ị chọọ isonyekwa m na Volt Odenigbo na YouTube channel anọ m live na Volt Odenigbo. Godfrey ị na-asị m hi daalụ sọ daalụ. So sonye m na ije afịa sonye m na Odenigbo of course. Cheta na ije afịa na-abịa echi niile by 9. Yes, and egwa m unu last week na ekwesị inwe guest n'ije afịa. Biko no guest ahụ abịa nwụrụziro Saturday. Ekwesị m ya apologize on Tuesday mana apụzi m. Mana ya bụ guest ga-abịa echi. And agwa m na anyị ga-etinye anya dịka o so gbasatara 60% cut down enwe na land sectors and ife niile gbasatara ịmago ihe anị ma CFO ma ndị otu ya. So kwado questions gị maka onye na-abịa bụ onye ọnụ kara aka na ya bụ ife ya aza nwa ajụjụ ọbụla enwe. Nọrọ anyị ga-ana ebe a from 9 till 11 echi niile. Ịghọtago? So aga na ebe ọbụla nna anachieta azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndewo. Efukwa na-elechasị nwa bụ ụwa mgbede afọ kpọsara na-elekwa my people kenke na I'm fine. Godfrey. Onye mụ na-ekpasị ebe a mụ na Aunty Chinazọ na Odenigbo. Anyị nọ na Volt FM 104.3 audio. Volt 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our sky lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915-079-2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. Papa, you can give me 3 carton here. Papa, I don't hear the voices, so I don't hear everything reach me. Papa, maka ka ife na-emezi afịa gị na-azụ. Ha, ewere m afịa m bugara ndị Volt FM na ije afịa kemgbe ahụ ahịa m a na-azụ. Ị ga-amazi nụ. Sonyelu n'ije afịa every Saturday by 9 o'clock a.m. ka akwụnye gị n'ọkụ gbado gị touch ka ị soro n'ife a na-eme. Volt 104.3 FM. Okwu Chukwu bụ ụzọ esi wee kee ihe niile, bụrụkwa ụzọ esi chekwa ya. Ịma okwu Chukwu bụ ịma ndụ, ma nọrọkwa n'ofu na mmụọ nsọ. Sonyere anyị na 104.3 FM na mgbede ọbụla ma ọ kụọ elekere 6 nke mgbede
ị ga-anụ maka tell a friend ka onye nwanyị gọzie gị. Let me know your mind. If I'm all, let me know your mind. Let me know, let me know, let me know, let me know. Let me know your mind. Let me know, let me know, let me know, let me know. Let me know your mind. Informer, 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 informer. I want to marry you. Lady, I'm serious. I want to marry you. Baby, I'm serious. I don't wanna mess around. I don't wanna fight no more. I wanna settle down. Just give me your love. Baby, I'm serious. Just give me your love. Just give me your love. Informer, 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 informer. I want some.
I wanna marry you. Just give me your love. One banana. When they say you, One is linked there. The last time, the very last time, long range. I've killed it. This man reached out to me today. The
Anachetego Mazuna Vote 104.3 FM. Afegwa ahụ bụ Sọ Nwa by Anyi Dons. Anyi Dons bụ egwuregwu ahụ featuring Determination na Bube. Ịma anyị ji ekpe egwu a bụ na ụfọdụ n'ime anyị na-abụ anyị nụkwa na alụ di na nwunye anyị echezozia that na ọ bụrụzi sọsọ anyị na-aga na anyị nwezi ihe dịka companion, anyị nwezi partners, and ife niile anyị na-eme kwesịrị ịdị linked with our partners. Ịghọtago? A lot of you mana ị ga-echi ọzọ. Ekwubugo m ihe a before dịka ọ bụ na ị chọọ ịnụ nwaanyị na-abụ ma ịtọ, gwa ya ofeso esi ya nne m ofu nwaanyị adịghị kwa na m ga-anụkwa nwaanyị ọzọ. Otu a ka ọ kwesịkwara ịdị ịchọ ịnụ nwaanyị, ọ bụ na ị chọọ ichi ọzọ. My dear brother, ị na-anụ ya jụkwa ya si ya nne m nekwa ife dị otu a achọkwara m ichi ọzọ, mana nchi ọzọ ibugoro ọla ịma ngụpụ nwa onwe gị. A lot of notice na a lot of women alaikiro ihe ichi ọzọ at all. Ha alaikiro ihe ichi ọzọ at all. Some of them anyway. Some ụmụ nwanyị. So na dị very important ịtụkwa na mgbe ya anụ nwaanyị jụkwa ese jụọ nwunye gị si ya nne m ịlaikwala onye na-eme omenala. Nne m ịlaikwala onye na-emix religion with gịnị tradition. Jụchasị ajụjụ ndị a ka ọ hapụ ịdị ka ọ sịcha ịma na a lot of people na-divorce ama really gwa anyị. Ụfọdụ n'ime fa ga-asị gị na irreconcilable differences. Gwana m differences dị irreconcilable. Adịghị eti gị ife, adịghị emegbu gị. Anwero ihe mmekpa ahụ dị na ya. Some of these things na-abụ ịpụtazi esezi okwu ị na-anụzi irreconcilable, ị na-anụ agbagbo oyibo eji anọchi ihe dị simple. Ọ dị egwu. So ọ dị very important. Partnership abụrụkwa na any other thing na-abụrụ gịnị communication. All the steps ị na-etake na-agwa nke nwaanyị, all the steps ị na-etake na-agwa nke nwoke. Ịma ihe ị chọrọ ịbụ in the next 5 years ị na-emeet nwaanyị today na-agwa ya ka ịma na oge sit kwa well with the person. Ka hapụ ebe ị na-akpakọ nwaanyị a na-akpafu ị na-azakọnata na-azasasị. Onye ka o ji agbapụta sị na nwaanyị bụ the key, the pillar to the home nke a nta n'imo, but ọ bụrụ na ụfọ ihe ome ha accept. Ọ just a matter of time nke nwaanyị enwe outburst. It's just a matter of time. So ihe ọbụla anyị na-eme ka anyị jisi ike. Ana m afụ gị Godfrey Sim, how are you? I'm fine. Daalụ so. Lugonda Eric Sim, hi. Daalụ. Chimdiegbo Sim, you have a beautiful voice. Thank you so much. I appreciate you. Chimdiegbo, Dalo for joining me. Dalo Godfrey Longuda, Dalo no so. Dalo because subscribe to my YouTube channel. Even if any nine member for a reason on where by nature and no genete haka so subscribe on to my YouTube channel. All the very important to me and to all of us. All right, so maybe people feel like I ain't about nkata diko so gbasatali ichi ọzọ na Igbo changes sidigolo from mgbe ndị nna nna efa and ndị ụmụ nwoke ugbu a ụmụ nwoke ụbọchị nke taa ife dị iche. Ụfọdụ na-ego, ụfọdụ na-ebi aka ka e wee mee gịnị chi ọzọ. A lot of other people bụ ndị bụ na maka na mpafachi women enwe ihe bụ old money, so ụmụ nwoke ụfọdụ bụ na fa they don't need to work. Ego adịgo, so by extension mpafaji ego mpafachi ọzọ a ga-echi. Ajụjụ na ajụ n'ụbọchị nke taa bụ maka dị akụkọ nnụrụ maka nwata nwoke ji 50 million wee chọọ ichi ọzọ maka na mpias no 50 million somehow or notice from one of the elders or no from one of the elders na ichi ọzọ bụ sọsọ ihe ọ pụtara bụ ego one 15 million. O wee jụọ mpịa wee sị ya kedu ihe meziri iji wee sizi m na 50 million. O wee sị ya nna m itolite ihe dị gị mkpa bụ ichi ọzọ na nsogbu adịrọ sịkwa gị echi n'ọzọ. Moreover nya nwe echiri so na ekpere nna niile bụ ka nwa ka nna ọpịa mana meanwhile ebe ọ bụ na ị were ego ichi ọzọ na gịnị mere na nwa ya esikwa na ya wee mee gboro mkpa because na moto mebiri emebi enidi m iro dị moto agwa gị na moto m nwere accident mana ị gwaghị ilu dị moto so mụ a were ekwana ego ebe m ga-esi wetakwana ego wee mee gịnị wee rụọ dị moto. Hey, ọ bụrụ na ego adịrọ the 50 million dị iru dị moto go mpịa but not the fact na mpịa che na dị ichi ọzọ dị so irrelevant so unimportant
nke melụ that na o si na ego dị na-esibiri nya ịmara si nwa ya nwoke na ya iche ọzọ 50 million o si na ya mee gịnị wee na-egbolu mkpa ọnya bụ ihe welu ya bụ nwatakịrị nwa ya nwoke iwe o wee sizie na ọ dị echi hapụrụ mpịa ego send go so far preparation so me go so far and also ife niile gbasalụ ya bụ ichi ọzọ ọ wụsa ya were iwe pụọ mgbe aka anyị ji